Kaiden Otu-Obi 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 egwu a bụ egwu ndọgịrịga nyere na nwa uke nwere ndabasị mail with surname adreesị ndị ala ya Otu-Obi 8th grade uke nkwụ n'ọkụ asị m ya gaziere unu Otu-Obi o Otu-Obi o ịbata n'Otu-Obi o Otu-Obi o Otu-Obi o Otu-Obi o ịbata n'Otu-Obi o Otu-Obi o ịnụ n'ala anyị nwere odogwu onye ma obi aba n'Otu-Obi o anya ga-egafe bilonias meni nwere ngabasị o mesi bụ ndị na-eme na bọndụlụ adịghị elego anya n'iru ha bụpụta na bọndụlụ faghaba ikwete n'ife emegbe ego Otu-Obi bụ ndị nwere ego ndị na-eme ihe a na-ahụ anya ala Igbo njakwuru ekwerugo Otu-Obi bụ n'ogbe ido amụrụ onye na-ego n'ụwa Otu-Obi bụ ndị nkwụ n'ọkụ ala Igbo njakwuru ekwetago Otu-Obi bụ ndị nkwụ n'ọkụ Otu-Obi donye iru n'obodo ikwete n'ife emebe ego onye na-ekwe ego ekweghị ekweta Otu-Obi nwere ngabasị o Otu-Obi o Otu-Obi o ịbata n'Otu-Obi o Otu-Obi o Otu-Obi o Otu-Obi o ịbata n'Otu-Obi o Otu-Obi o Otu-Obi nwe ndị gụrụ akwụkwọ ndị ala ya ejem ọnụ ndị kpara akwago agụwọ akụ were iwe agụwa agụwọ a sị na anọ alụ ụwa lụọ ụwa ọzọ m ga-abụ onye Otu-Obi Otu-Obi bụ ndị mmemme ndị nwere ngabasị Otu-Obi ndị ọma nụnụ ndị ga-azụrụ ụwa niile ga n'okporo ụwa niile Otu-Obi nọ ya ebe ị hụrụ Otu-Obi ị ga-ahụ ọganiru ebe ọ bụla ị hụrụ Otu-Obi ị ga-ahụ obi nwanne ọnụrụbe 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 nwanne agbara ọsọ ọnụrụbe ọnụrụbe ọnụrụbe
Kaijenu Otu-Obi ịhụnanya Otu-Obi ọganihu Otu-Obi onye agha nwanne ya. Egwu a ọ bụ nke ndị Otu-Obi grade nke ndị n'ala Igbo nji akụrụ ndị m jem ọnụ Igbo si n'igwe bụ ike onye aghala nwanne ya igwe ka iji aga Otu-Obi o Otu-Obi o ịbata n'Otu-Obi o Otu-Obi o Otu-Obi o Otu-Obi o ịbata n'Otu-Obi o Otu-Obi o onye a na-akpọ nwere ka ọ na-eme adịghị akpọrọ ike na nkịtị Igbo si na onye nji igu ka ewu na-eso a sị na otu uke mụrụ odogwu mana odogwu adịghị ama dị ike aka anyị bụrụ ekele ya na nke Chief Christopher aha mefula anya ele Obi nwanne one of Enyerukwu Ancient Kingdom President General Otu-Obi grade ọ ga-ebu Ojudachi one of Otu-Obi Chairman Akolufu Development Union Lagos Branch ọ ga-ebu Chairman Ezialai Development Lagos Branch Treasurer Allied Development Union Lagos Branch CEO Chris Rosie Limited and Co. onye ọ gadịrị mma dike anyị ekele gị nze onye gosi na ọ gadịrị gị na mma nnukwu mmadụ bụ nnukwu alụsị onye ọ ga-adịrị mma ya gazie ka anyị kelee Sir Sunday J. Chukwueke Ọnụrụbe nwanne agbara ọsọ 1 CEO Chisonic Enterprise Nigeria ọ ga-ebu CEO Sensonic Sierra Cotonou Benin Republic Vice Chairman Otu-Obi grade ọ ga-ebu Vice Chairman Akolufu Development Union asị m ya gazie ndị anyị ji eme ọnụ gee maka Chief Mayor Ogu Uche Ogunkwukwu one of Enyerukwu Ancient Kingdom the Mayor CEO Eurostar Global Merchant Nigeria Limited President General Alai All Stars Chairman General Line Progressive Association Odolowu Warehouse Lagos State Ndai J. Mono ekele m gị Senator Piper Okorie C.A.K. Senator West Coast Constituency Financial Secretary Otu-Obi grade Secretary Otu-Obi Project Committee Audible CEO ETS Piper International Dometogo CEO Piper & Sons Nigeria Director Goscon Travel Agency Ogazurumba onye ọ gadịrị mma Ambruje na nke Dikok High Chief Eugene Oji Ikoro Okoronkwo oke osisi nke mbụ n'ala anyị Enyerukwu Ancient Kingdom ezi mkpụrụ ndị ugwu 1
of Amuku Ancient Kingdom. Omezi Obodo. One of Amapu. Ogivo. Ugomba one of Amihu Ancient Kingdom. Gibu Piaruo. Otu-Obi Akolufu Ancient Kingdom. Chairman Allied Educated Board. Chairman Otu-Obi Educational Board. Ogivo. Chairman Weda Mandela Landlord Association Akaragana. Akwaba CEO Ochiko International Ghana Limited. Ogibo CEO Ochiko International Limited Lometogo. CEO Oje International Sir Benet. CEO Ochiko International Nigeria Limited. Where na onwere ihe ọ na-eme o mgbọrọgwụ ọchị oke osisi gị bụ dike anyị ekele gị ya gazie. Otu-Obi o Otu-Obi o ịbata n'Otu-Obi o Otu-Obi o Otu-Obi o Otu-Obi o ịbata n'Otu-Obi o Otu-Obi o onye ahala nwanne Amechi Ezinwa one of Amapu Ancient Kingdom. Oya Gaderema Ekele Derege Mr. Ogruchukwu Mbansi Assistant Welfare Comtest Limited. Oya Gaderema Jekam Kele Ezinwanem Mr. Justice Chibisi Chukwu Afu Wechetana Afu Dik Afogoro Gimiya Odogu Moke Kebo Omeka na ya one Ogi Omeka Ako Yagazie o Gema ka Mr. Ambrose Enyiwe Lendo Royal Blue Hotel Lometogo Enyi Agunwa Oji Basandole Mogo Ogibu Auditor Otu-Obi Edre Nze Onye Egwu ya gaziere ego onye a na-akpọ nwụrụ nke ọ na-eme anakwa na dike na nkịtị mba chee ka m kelee Ambassador Samuel Uche Ogbonnaya CEO Sam Ochman Nigeria Limited. Ogibu Assistant Welfare Otu-Obi Edre Coordinator Otu-Obi Aba Branch Asim ya gaziere gị eburu m ekele m gara n'ụzọ gị Honorable Enoch Elekwachi Secretary Otu-Obi Edre Asim ya gaziere gị gee maka Maazị Michael Onwukwe Okorogwo Onward International. Ogibu Assistant Secretary Otu-Obi Edre Ndogaderema Kamburuga no Bionye Meme Chief Dr. Patrick Enyi Nayachukwu
enyi nwa nọ mkpakwụkwụ Ancient Kingdom eze amụrụ na mba oji pasta ndole m ọgọ Nze Onye Egwu na-ekele gị onye ọ ga-adịrị mma ya gazie anyị ekele gị Mr. Uche Ogbonnaya Second Welfare asị m ya gazie o gee maka maazị enyi nna ya Sunday Anyele Alex Abakimo ọ ga-bụ Second Provost Otu-Obi 8th grade onye mmemme nwoke nwere obi sarịsarị asị m ya gazie Nze Onye Egwu na-ekele gị jeenụ ka m kelee o Mr. Ikechukwu Paul Akachukwu Ugochi nyere ebe eji eje ọgụ nke mbụ ọ gị bụ treasurer Otu-Obi 8th grade aka gọ asị m ya gaziri ego onye a na-akpọ nwere nke ọ na-eme adịghị akpọ dike na nkịtị hiya ọkwa si n'igwe biko onye agha ala nwanne ya Otu-Obi bụ ịhụnanya Otu-Obi bụ ọganiru anyị na-emepe obodo anyị na-eme obodo dị mma Otu-Obi bụ ọbata obi meni nwere ngabasị amụrụ onye na-ego n'ụwa Otu-Obi bụ ndị kwụ n'ọkụ ala Igbo nji akụrụ ekwerugo Otu-Obi bụ ndị kwụ n'ọkụ Otu-Obi tinye arụ n'obodo ikwete n'ife emebe ego ndị na-ekweghị ekwete Otu-Obi nwere ngabasị ọnụrụbe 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 ekele m gị High Chief Christopher Akachukwu Eleke Emetumba Ahụdike 1 of Enyerukwu Ancient Kingdom ọchịagha 1 of Enyerukwu ọ gị bụ Provost 1 Otu-Obi 8th grade President Chris Global International Limited onye ọ ga-adịrị mma asị m ya gazie ekele m gị Mr. Joseph Wandukwo Jonek International nwoke nwere obi nwanne asị m ọ ga-adịrị gị na mma ka anyị kelee Barrister Onwuchekwa Elendo Legal Advisor Otu-Obi 8th grade onye ọ ga-adịrị mma Otu-Obi ịbata n'Otu-Obi
ịbata n'Otu-Obi o Otu-Obi o Otu-Obi o Otu-Obi o ịbata n'Otu-Obi o Otu-Obi o onye ka m ga-akpọ ghara ibe ya Otu-Obi 8th grade unu niile wụ ndị kwụ n'ọkụ from executive to the floor members unu zuru ka eme ihe ndị ka Otu-Obi akọkwala m Nze Onye Egwu na-ekele unu ọ ga-adịrị unu na mma unu ga na-eje eje nabata abata ọfọ ya gazie